Ihe nji wee sị ka unu welu ntị unu wee nụ nke a bụ na adị m eme ude ha na peji m yọtago, mana o nwere ebe gbamụghalị Adị m 32 years and I'm onye Enugu steeti Nsụka. Anọ m di some years back. Ndị be m na-anụ di mana ihe m nụrụ nke m bụ horse beating. A na-akụ m ihe timpa akụhụpan. Nwoke m nọrọ matured man n'anya but a baby boy in brain. In the sense that o nwere nwanne ya nwaanyị kpọtụchara ha ncha niile na-anụghị di ya wụ agada gbachiri ụzọ n'ezinụlọ ha. Nwanne ya nwaanyị ahụ ihe ọ decide na family anyị ihe na-eme. Before na ha anụkwa m nwere ihe m na-eme o wee na-alụ nwa bụ ukwu amụma nwata esikwa n'elu ya na-akụ m ihe. Ewetụgide m ihe ahụ m jisi ike m tofu nwa nwoke because achọrọ m ịpụ before ma dị ime. Nwanne my mother because my mother eji ha ahụ my mother na-enwe mental issue. Nwanne my mother njikwa na wemelu na-esi m na dị adịkwa n'ezi m ọnọta na mmụọ nwa n'oge chenji diwekwe niile ayọ Chineke ka mmụọ nwa mara ma ọ chenji ka ha si na-ekwu. Ewe m wee mụọ nwa mụọ ya nwa nwoke onwekwana chenji mfọ. Abịa na be ha dị ụmụ nwoke ịtọ ma ha ịta anọchago nwaanyị ma anyị bụ ụmụ nwaanyị anọtara anọta ịbụọ anago fụrụ soso ofu ma ofu afọkwalụ na-achị ịna ma dị isi okwana na nwanne ha nwaanyị ahụ nwere ya mara ma ọgwụ ka o ji akọntrol nwa ya ma mụwa amụsụ nwere ya mara ma ha ji anya ya gbegide ekpele fụ na ekpeteghị ya na ekpele kama m ga-anwụ ya ewere nwa m mebe nwa nke ya maka na ọlụghụ ji ụfọdụ ịmụta nwa nwanne ha nwaanyị ahụ akụgide m ihe nwechikọrọ welu nwa m gbawa ọsọ nwa m ahụ dị 3 months and before na m agba ọsọ finally abụchakwa na akụrụ ihe ahụ abịa bịa ọ na-etinye aka ihe ọbara na-afụ different incantation n'ọdụ nọgide n'abalị fe ya ebupụta ite n'ilo ka ihe akwa ojii na isi were ring tinye n'aka bụrụ ite igbo obere ite igbo anụnwa na-ebunye elu na-eme some incantation na amonite ihe ọ na-eme. Mfụchakwana ihe a n'abalị ahụ lahụ ụla na ọ na-alọ fụ ebe achara m ntutu isi jekwala nwa m ntutu isi onwe kunitesi n'ihe nke a dịkwa omimi nọgide nzo ọ pụọ mba n'ụlọ sacha akpa ya mfụcha some concussion o butechara bata n'ụlọ ọ na-akpụ akpọ na-ahapụbe ya opunu na ojewe ịsa ahụ anyị bụ na tubed n'ụfọlọ atụ ojewe ịsa ahụ mesi n'ike ebe a ga-asacha ya bụchara ihe m gaghị ekwu ndị banyị wee kunye wejewe iche agwọta nọ na-etinye aka n'ihe ọbara kama m ga-anwụ na nnụrụ dịka akpata ego nkụlọ nwa m wee gba ọsọ ndụ m. Ka m gbara ọsọ ndụ m ahụ ọjọọkwanụ ma nwa ahụ nke ọ na-aṅụ mmiri ọ na-erikwanụ nri till after 3 years before ya ebido kọntaktị nwa nwanne ya nwoke ọ na-adabalụ mụ na ya nwa m bi na befe ka nwa mbe ya sị m gbakọ ihe niile m ji wee zụọ nwa ka akwụ m si ha hapụ na ọkwanụ nwa m ka m zụ kama ha binite ebe m kwụsịrị weneta ebe dị nwanya ya ebidozie mont ya send ya 15,000 naira for nwa 4 years old 3 years plus almost 4 years ọgwụ akwụkwọ ihe ọ na-emedobe. So nwa m wee ji amụ otu nwoke si n'ukwu nne m mụ na ya wee dịwa na mma bifo na mụ na ya dị na ma only ka m pụta bidozi isi nri ama m esi nri ọfụma ma ekwurata nkuku very well onweghị any good Igbo food ma ji esi nwu perfectly even nkịta nna agakwa esile ndị mmadụ ndị ji na-sustain obere obere. Mgbe fụ nwoke si na okwu nne m ọ na-abịa eli nri na shop from there ya ebido na-ekpotere m kọstọma kpasawa ma mụ na ya fụrụ m n'anya na sinsi ya na-abịakwana na shop m na ya fụbe nwoke dịka di ọ bụ na m anọghị dịka ogene bido kọwara ya ka o si edela m kọwachara ya ọ wesị m oke nne na ya hụkwara na ya na ya laikịla m. So before then ọ na-abịazụ n'ụlọ m mana nna enyere m ya advice n'ụlọ mazị nwanne m mmadụ ọdụtụ na ya na nne m bụ ofu obodo ka ha si onweghị anything attached to my mind when I was giving him the address of where I live. So mmadụ akwụkwọ anụ osisi over 2 years and anọ m without nwoke nwekwanụ nwoke m na ya mekọ one thing to another ya yọwa m na ya hụrụ m na ya like m masịkwanụ ụnụ na m amahụ n'ọnụgo nwaanyị maka na ajụrụ m ya gwa m sị na ya nụgo nwaanyị okwu asara ya kwanụ mma so m na-ebido dịwa na mma ya hichafụ iya ndị afime wee pụta ka afime ahụ pụta nne m agwara m ya na m dị ime mana agwaghị m ya n'ụtụ ka ọ nụba m ihe mere m ji wee gwa ya ọ bụ dutu as a pharmacist ka dị man ọ bụ a pharmacist ahụ ọ bụ ka m malụ ihe ọ ga-enyenwu m ka m ji wee gbazi mwepụ afọ ime ahụ mụ ya wee kwuche ọsị kpakapi na m ga-ewefu dị ime na mana ịlụ chukwu na ịlụ mmadụ ama akwụkwanụ na ofu nwa nwoke ka ọ mụ mana ihe ọgọdọ na ya nwee family na ya alụgo nwaanyị so nsị ya na m achọghị problem na m achọghị redi mụ nwa kịta na ọfụ na m enweghị enyemaka na emenweghị sọpọta na ịgba nwa m nke izizi ya na naanị m na-ebu ebu dị na nwa and if na ha dọrọ my mother na-enwe mental disorder and enwere help from Adam enwere help from anywhere onye asị m nne m na ya ga-abụrụ m help m bụrụ m nwanne bụrụ m ihe niile m kweta ka ya nụba m nwa nsị ya n'ịnụgo nwaanyị ha ga-ebute okwu ọsọ na ya ga-ama ka ya ga-esi gwa nwunye ọsọ sị na ya ga-agwa nwunye ha kpaa ya akpa ọ bụ na dị woman kwete
ahapụ m dị ihe ime ọ bụrụ na o kweteghị na m ga-ewepụ ya na m achọghị trọbụ na ndụ m ọzọ maka na enweghị m onye na-ekwuru m ọnụ m ahụ sọ Chukwu. So wee sị m na ya ga-ama ka ya ga-esi wee gwa nwunye enwe m wee contact one of my friend ọ wee friend mana ọ dịzị ka sister to me maka na onye ọ na-adabara gị na ya rie nne bụzi nwanne gị ka ọ bụ. Enwe m wee kpọọ ya maka na enweghị m nwanne m masị gị na mụ na ya tiri obi ọfụma ụrụ ka agbụrụ nne m famili ha si wee dịcha adị etoro m na agbụrụ ha etoro m na nkwụ nne m. So nna m alụgwakwana nwaanyị ọzọ ọ nweghị mmasị na obi iwu bụ m na ya nọse mgbe my friend akpọwachala ya my friend asị nwunye ya nọmba dị mana nye m ya nọmba dị mana ya na dịmanụ wee kwuche dịmanụ si ya na ya ọkwanụ onye Igbo ya biko rịọwa m ka mmụọ nwaahụ na ya ga-anụ m. So my friend wee sị ya gwa nwunye ya ka ha kpaa ya akpa na enyi ya nwaanyị a taga afụfụ ya chọkwanụ ka ọ taa afụfụ ọzọ again n'aka nwoke. O wee sị m o wee sị m nye ekwentị my dad nye m ya akpọ my dad na fon ya na my dad wee karịcha ya sị my dad na ya ga-anata na Febụwarị ya na ya afụ ka gwa ihe ya ga-eme. O wee na before then ya sendala my dad ego ka enweghachilu ndị nụrụ m before si oke weghachichelu the money wee naza na Febụwarị ahụ bụrụ ma ya wee dese na bai wee sị ndị bai na ya bịara ka ya mara ebe m si na anyị a ga-echi ete wee chietezi azụ na Lagos ebe m nọ wee gbanwụ na karata bido na-akpa agwa somehow. Before then ọ gwagwo m na nwunye ya chọrọ ije Canada ebe m wee gwa ya na nwunye ya kpaa ya akpa before na nwunye ya ejewe Canada o jichekwa Canada ahụ oge bi na Canada forever anyị mụ na ụmụaka m aga-abụkwa nata Canada anyị agbafuo ha kpaa ya akpa ka nwaanyị malụ ọ ka ma na nwaanyị nụrụ ya n'ọnụ ya nwoke na nwaanyị nụrụ ya n'ọnụ onye ọzọ n'iru. So amaghị m n'oge m ka eji m agba so ime ahụ wee baa 7 months ọ wee natasi village ka ọ natasi village ahụ ọ sịzị na ya ga-anụ n'ọmụmụ ọnwa ka azụba nwa m wee sị ya na m gwa gị n'ụtụtụ ya rapụta na m enwere onye ga-ekwuru m. Depression bịa from nowhere ọ amara Chineke ka m ji gbuo afọ ime ahụ na m nwụrụ n'ime. And I thank God today I'm a mother of 2 handsome boys. I thank God for their life. Very handsome children, very beautiful kids. I believe that the reason why God allows such calamity to fall on me. So, busi afime wee mmụọ ichegbu na eziokwu nye ọgbatakwa m n'ụlọ ọgwụ ichegbu na eziokwu o bidozie ka ahụ sị na ya ga-anụzi ma dị 7 months wee take the responsibility from that 7 months 2 months m ji wee mụ nwa that is 4 months ka o nyere m ihe oriri wee ekwezi na anyị nri ọzọ duto nọọsị m kpọta nwa m ka a kwụọ m ụgwọ nwa chụ na m aga akpọrọ nwa m ule ka na nne mụrụ mere hụ mere ana fụtụbụ m onye lele nwa na agbụrụ nke m iji gwa gị eziokwu nwanne m ahụkwanụ m hapụ n'iru nke m ji nwere hapụ n'azụ mana ọ bụzịkwa ya ka m ga-ekoro nwa m mụrụ n'afọ wee ree maka ego mmekwana ya ọ ga-adị m mma n'ụwa nwanne wee bịa na-ayọ ma m ịyọfe ego abịa m ịyọfe connection sị gị nne biko enwe m strength eji agba asawo amakwana m akwụgarị from one man to another ya mara m arụ from year 1 nna yọ for help biko postere m ha edefere ya anya yọrọ m ụmụ igbo ibe m onye ọbụla ga-enyere m aka nna yọ for help biko postere m ha edefere ya anya yọrọ m ụmụ igbo ibe m onye ọbụla ga-enyere m aka for visa sponsorship to any country where I can work to give my children a good life. Eji m aha Chukwu arịọ ama m na nwere ụmụ Igbo nke nwere obi ọma unu ekwekwana ịlapụ m ka m kuru nwa mmọrụ ga-ere because of condition maka na ike na-agụzi m egorego m dị ma ya sponsor m setụl m ihe m ga-eme ọjụ si ya gaghị setụlụ m esepụ na m pụtara nwa ahụ n'ihe ọ nwekwana ụtụtụ o ji wee sị m na ọmụmụ ọnwa ka ya kwụọ m ụgwọ ọ na ya agbahụkwana ya like that nwee ntacha afụfụ because ọ fụ na m enwere onye ga-ekwuru m ichikwu na eziokwu enwere m onye ga-ekwuru m tụtụ ndị mụrụ m na-eme mental problem na m alụọla nwaanyị ọzọ o ji ego kala ndị mụrụ m nwa ego ọ na-enwe m Chineke nna ọnụ na-ekwulu m ogbenye na ayọ for connection onye ga-enyere m aka tinyere m akwụkwọ to any good country where ya can work mana ihe nne m nwere obi ịgba ashawa gbanwere m ashawa eji m paspọtụ oreke ekwere m gị were jisike were my last card mee paspọtụ I've been begging for this help since February till now. February this year, passport out and see now you're for help. Me we been pick on no batala mo enyemaka. Unu ekwene ka na lo nwa m. Ya bụgodu na ya bụ di nwoke ga-amụ dị nwa. Nwa agbatagodo nwa ife nwa si na nwa wunni. Si ya ga-achọ na mụrụ ya no wahala. Even as our tradition demands that onye na-akwụkwọ isi nwaanyị aga amụ nwa. Mana achọ m ka nwa nke mara na nwa mụrụ ya dịka nne. Nwa ga-enyere m aka ya biko mee ka mmalụ ka m gboro ụmụazị m ga-awụsịrị nwanne my mother and fight for my future. Ọ bụkwa na ya na-anụghị di aga efe food destiny. Ọ bụkwa na ya na-anụghị di aga aba n'uru. Amara ka
m na-ayọ biko unu menu m ebere unu nụrụ olu m maka ụmụazị ma onye metụrụ n'obi nyere m aka atara ịgụkwa m sef ka mara ma m ga-aga nka na-eti eme naanị na Arab country eji eti eri m ịkpaka iwu m ị ga-ana unu menu m ebere biko unu nne biko nyere m aka enefe na ụkwa biko post elu m ya afụtụrụ m ndụka akụkọ na line gị mana achọrọ m ka ị kọrọ m ya biko unu nwanyị ọma m biko udo dịrị onye ọbụla unu ewegolu ntị unu wee nụ ihe nji chọka unu welu ntị unu wee nụ bụ na o nwee ka this very stories wee bịa and adị m eme ụdị ha na peji m ịghọta bikos na agbara onye bụ onye o yes agbago m ọtụtụ n'ime ndị na-abịakwute m just nwere ife na-eme ha na-ayọ ịmagolu so mana ọ bụrụ na ị ga-edozi girl ntị na I don't think na ọ na-asị asị o mana ọ bụkwalụ na ọmụnwa ọma mbụkwa m mana ọ bụ na m nọ na condition ihe m ga na-ayọ bụ si nyelu m aka onye ọbụla unu ga-enye m ka m wee chọọ something m ga-ebido mgbaba mbọ wee na-enye ụmụaka m nri ịghọtago wee jizelụ nwayọ wee chọba obodo oyibo ma nchịpụ obodo oyibo bikos na obodo oyibo ọbụla ijebe ịmakwa how long ọ na-eteki before mmadụ anọzite n'obodo oyibo and ọ bụ na m ga-aga ịgba ọsọ na nka na-ayọ nga agba ka mkpọrọ ụmụ m wee gbaba o maka na mama ahapụ ụmụaka wee gbaba ọsọ maka inwe ike hapụ ha gbaba ọsọ nwoke nwa na-abịa kwagburu ụmụaka bikos na mamọrọ ka ị ga-esi hapụzi ụmụaka nwee na-agbala ọsọ wee gbaba ọsọ onye jikwa na ihe nkwu wee jọje kama nọ ihe m nwa na-eche afọ ịghọtago so nwanne m ọ bụrụ na ị chọrọ inyeli aka mee ka mmalụ ka nye gị nọmbịa ka unu kpabazie Chukwu agọzikwa ndị gị maka na ọ dụrụ izi ije obodo oyibo ee gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ bụ aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụdụ ka ọ dị n'ụbọchị ọzọ